driver mode. Ugochi tubelu. Welcome man oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị ụka erighị anyị fọdụda mba gị, ndị oche ya fọdụda mba gị. Fọdụ sikara aka ụbọchị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, bebekwa chọọchị fa, obodo ụka gaba. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme. Ọdịnala amanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Ka anyị dobiri ebe a. Ọ bụrụ na ịchọ egwu a, jee na our YouTube channel gị download ya. Ụtụtụ ọma na mmadụ niile. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, I'm welcoming each and every one of you all over the globe. Ndị na-esonyere anyị n'oge awa nke eziokwu. N'ụbọchị taa bụ Eke, a sị na Eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na soshal midia, afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ ịdọtụ mmụọ installations. Ige ntị aka na-akọwa ihe abụ a brand new topic ịnụbeghị mbụ. Achọrọ ka anyị gwa gị ihe ị mewuru dịka mmụọ, maka na mmadụ bụ mmụọ bụ eziokwu. Mana bifo anyị gaa n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jun a ka na-aga n'iru. Anyị ga-achịkọta na June 19th. Ndị na-esonye bụ na aja amarugo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ọ bụrụ na ị chọrọ isonye na aja mbụ n'elu aja ịpụta ihe, aja esigoro na ya bụ n'imirikite ndị mmadụ elu. Ihe ị ga-eme bụ ịchaatị m na WhatsApp, send ya m ya 3 prayer request, mee donation token to the account number.
The chat them the WhatsApp. Can you what other details I need from you in order to book you? Aja esikon ya budi otun de madenu aja na atu ni igwe. But I ga emechi em 19th. I ga ejekwa na mmiri. De tuolu ndị mmiri aja. Gbagotazie n'elu ana. Tuolu mmụọ na temple aja. Wee gbuzie ebudu n'ebe nchu aja. Wee mesaraka. Ka bụ ihe ya ama. Nke ọzọ si dị mkpa. Bụ ịnerecha vidiyo metụ aka na share button. Na-enwere ike isi n'aka gị na anya bụ share dị n'ihe share wee tụọ mmadụ na-agbụ. Nke dị ka ibie, nke ọzọ dị ka ibie bụ ọ bụrụ na ị chọrọ ịda watch our movies, good Nollywood movies, with good storylines. Go on our YouTube channel ebe a na-watch movie. Subscribe or click the bell so that information more when I post to update you. That Nollywood channel bụ ebe I create maka ịwatch onyonyo na ihe ndị ejije ndị ọzọ dị iche iche. Afọ ihe ejire na YouTube bụ Ugochi tubelu movie productions. Ọ bụrụ na ịbụ onye na-alike nkụzi na akụzi, ị ga-alike kwasị ihe ejije anyị na-eme maka na ọ dị very unique. Iji wee kwalite ezi ọdịnala Igbo. On Friday, I gave you another round of shootings. Yes. So, can get you that kuzi idea. Kuzi idea be abo kwada ni nwere link with any company ọbụla ndị na-afụ maka this cable televisions. Please chat me. We have a deal with you. Yes. Let's have business talk. Then ka ya banya nkuzi anyị bịa nkuzi ama eto ogologo mana achọ nke ịmụta ihe na ya. Gịnị ka m na-achọ ịkọwa maka ya? Achọ nka nkọwa alụ gị ka ịghọta etu how things work and how spirits operate. Ị mara ihe nyiche ịkụwa nkuzi nchọrọ ịkụzi kịta abụ abụrụ for ndị ọta akara kindergarten no. Nkuzi nchọrọ ịkụzi tata bụ nkuzi gbagotatụrụnụ from ndị nọ na primary to secondary in spiritual level. Ka nkọwarụ ihe imewu mmadụ bụ mmụọ, mmadụ bụ mma nke ndụ, mmadụ has the power to procreate, mmadụ nwere power ịkpọtụ mmụọ ọ dịle. Ịghọtara ya? O nwere ihe mmụọ dị iche iche mmadụ mewu. And don't forget, we human beings, we are not of the same spiritual capacity. And when they will mystics in nature. Yes. Maka na o nwere ihe ha mewuru na mmụọ. Do the talk book has ready. When they develop themselves and become superhuman, ihe ndị Igbo na-akpọ ọkara mmadụ ọkara mmụọ. Ọnya ka ndị side egbe arịa afa na ọbụrụ mmụọ ka ọ dịrị. Ndị side ya na-aza ahụ ike mmadụ asịrị na ya bụ ọkara akwụ. Ọkara akwụ simple means ọkara mmụọ. Naturally, if you develop your spiritual strength, you become ọkara akwụ. Yes, because you balance your spiritual strength and your physical strength, and they make a way good harmony. When we can harness here the spiritual strength of man. Only the man with power to procreate. You know that? It will accord. Then man will strength. You will go to the teacher. Or him. Man on out of ignorant. More baby, a man saying ignorant with disease or crazy. It then out Hosea 4:6 or say, my people are suffering because of lack of knowledge and vision. So, not knowing how things work is lack of knowledge. And the clear vision of what you want and where you want to be
ị ga na-ehi ifu, ị ga na-asọ isi. So gịnị ka m na-achịkọwa? Ụfọdụ ndị mmadụ aghọtara how things work in the sense bụ na ị nwere ike as long as your spiritual level agbagotago, imewego operate within these regions na mmụọ, imewego operate in the material world, that is imewego operate n'ụwa nke adị afụzi anya. Amara ka m mesi wee kọwa ya, ị na-emezi operate between the material world and primordial, ebe enwe primordial beings. Agwara m gị na mmụọ ị na-agbagota na spiritual level ka ị na-enwe, a na-asaịnụrụ gị some forces of nature ka ha na-aga gị, bụrụ like ya angels. Agwara m gị na from okike ụwa na onye ọbụla bụ human being nwere assign chi onye ụwa ya bụ guardian angel, ya spiritual guide. Mana asị ndị na-agbagota ji na mmụọ, ibuildbego bridges, ịgbagota mewe friends with other entities of powers. Maka na ejuna na ọbụrụ nkiriki ọkwa eziokwu. Mgbe ọbụla ibido mewe operate in the higher frequency, you will become friends with other beings nọ na higher frequency. Nke bụ eziokwu na ọ bụrụ na ị na-iwe onye akpọrọ ọrụ, align onwe gị with mmụọ niile kpọrọ ọrụ, wepụ aka n'ime ọtọnọ. O nwere ihe na-destroy a man's talent like ọtọnọ. Ọ bụghị ana n'ibe onye adịghị eme ọtọnọ, ọ bụghị ana n'ibe onye adịghị eme ọtọnọ, you go places. Ọtọnọ so n'ihe na-ebute mmadụ, that is mmadụ ịhapụ ọrụ akwụ n'ụchụ na alụ. Ọ na-destroy man, ọ na-destroy the inner fabrics of man, the inner vibrations. Ọ ga-destroy ya. Ịghọtara ya? Maka na ọ bụrụ na ị chọrọ i develop your spiritual strength, you must fight against ihe ọbụla bụ negativity da. Maka na ọnya ka Jizọs ndị okwu ọbịa na-ekwusị na ihe na ọchịchịrị enwere mmekọ. Birds of the same feather flock together. So if we are an embodiment of fear and the negativity and then put autonomy, you will always attract them in quantum. Mana, you may avoid all those negativity. Other easy. You have to pay the price by sacrificing some certain things. And the king is young when they are mature spiritually. Get a mother when he came to about the words. Come on, no yan majority. He may excuse. No makihina, no the ignorant of how things work. No nyakoji, when they more prayed, ne mood your mediator. The social childish. By so doing, you will be able to forgive people that sin against you. Then sometimes the person will expose his or her ignorance. Then take it to yourself that you will ignore the person. Yes, as long as they go and you know, but you can ignore them. You know why you are ignoring them? Because they are becoming a package of loads to you. Because they are there to pull you down. People that are not sharing the same vision with you, avoid them like plague or NFF. What am I saying? When you develop your spiritual strength, you get the money develop your spiritual strength about need to make progress. Your intuition power begins to work. Mgbe gbagotara to that level, na ọ bụrụ ihe ọbụla mere na ejebe n'afa. Yes, ị ga na-eje n'afa once in a while, like once in depends, like once in 4 months, once in 6 months, once in 1 year. O nwere ebe ị ga-agbagota ruzie, ị na-agbazi afa once in a year, once in 2-3 years. Ị ghọtara ya? Maka na afa abụ uche. O nwere oge ị ga-eruo uche ga-abụ ya intuition power ga-abụ afanye gị. Ị ghọtara ya? Ibido spiritual exercise ị ga-aghọta ihe na-ekwu. O nwere ebe ị ga-emeruo
nọrụ ọnọdụ mmụọ bute ụmụ mmụọ eji ha kere ihe ha chọrọ ka ime ha ebido tee ịgbagha alụ enwere clairvoyance clairvoyance enwere ike na-agwa gị ma onye na-afụ n'anya ma ọ bụ na-anụ na ntị ma ọ bụ ya inner voice intuition na-agwa gị okwu ịmana ị na-eme progress. Let me give you an example ihe eji mana mmadụ kpọtụrụ mmụọ ka anyị were omenala ndị Juu omenala ndị Rom. Omenala ndị Rom a ka efuzuru ihe ha kpọrọ aja mass, the sacrifice of the Eucharist. Mgbe ha gara agwa gị na site n'ike odudo dị asọ, site n'ike okwu ọnụ, na achịcha ama abụzi achịcha, na mmanya ama abụzi mmanya, achịcha abụrụ arụ Jesu, mmanya abụrụ ọbara Jesu. Ịghọtara ya? Ihe a bụ ike dị n'okwu ọnụ ya na ikikere n'ihe onye mewu. Maka na a priest ma ọ bụ ụkọchukwu nchụaja na-eme ya bụ ihe elere anya na ọgbagotago na spiritual level to the extent na o nwere ike inyere the summoning order or commanding order, and that order will be obeyed in the world of spirits. I have to the grace ga-adakwasa ndị bịara ụka depending on the holiness of whoever that is officiating the priest in charge. From that concept, mana before that concept ya ghọta ya, ọdịnala Igbo na-emebu ya ihe dị n'ọfụ mgbe gburugburu. Ọ bụrụ ndị anyarị kụziri ndị Igbo na-akpọtu mmụọ, anyị na-emebu rie mgbe mbụ. Agwala gị na anyị Igbo na ọ bụrụ na ịbụ nna under the influence of my voice, mana ị nwere ebe ị dọrọ ana ngwuru be nna gị, nwanne nọzikwa ya, ịmọgana ịkwụrọ n'ụkwụ gị na-abụ ụkwụ gị dị hanging in the air, ụkwụ gị eluru ada. Ị kwesịrị ịda adọ ana ngwuru, especially when you are in Nigeria. O nwere some certain things mmụọ na-ene anya for ndị nọ mba ofesi. What they can do is limited. Mana gịwa bụ onye nọ Ọnịcha, gịwa bụ onye na-Aba, gịwa bụ onye nọ Port Harcourt, ị nọ Lagos, ị nọ Abuja, mana ị mara na ngwuru be nna gị na ị ga-ada ada ngwuru. Echiche na onwe onye gapụta basịsị na-aghasarị enye ule na-emerie nke nwa na-akụrụ ya ihere biznes ekụsa n'ọnwa nne nwoke na-eme ya. Si my friend, stop pointing accusing finger on anybody. Man is architect of his problem. Whatever you are passing through today is as a result of what you have sown. Ọ bụrụ na na-eriri front and back, ị kwụrụ ụkwụ na abụ edo ana ngwuru be nna gị. Agwara gị jee na nkụzi ya ebe nkụziri I think last year na YouTube, ebe nkụziri ka nwoke ọbụla ma nwoke ọbụla ga-esi wee dọọ ana ngwuru be nna ya. Mmadụ anya emere gị, ọ bụrụ dịba ya emere gị ya. Ifu ebe nkụziri etu ihe esi wee ji nnekwu na ogirisi wee dọọ ana ngwuru be nna gị. Ebe ị dọrọ ana bụ the first altar. Ị nwere ike ịkpọ ya okwu ana ngwuru. Altar na-ebido from families. E nwere okwu ana obodo. Nke obodo bụ na ndị elders jikọtara aka wee dọọ ana. Nke ngwuru bụ na nke ngwuru nwa dibịa ụlọ ọbụla mere onwe ya, maka na nwata biri ụlọ okere mmụọ. So ọ bụrụ ka bi na family house, diọkpara ọbụna nna anọzi, diọkpara ma onye kwesịrị ịbụ ndị ji aka ji ụfọdụ bụ okwu ana. Ị kwesịrị ịbata isi abụrọda gworo ihe ndị ọzọ iyi eji wee je a ga-eji were ya bụ ọrụ jee nye ya ọkpọrọ ujere ihu ana kpere gị ekpere. Ụfọdụ ndị na-achọ nwa na-enye nsogbu dị iche iche bụ n'ihe nidiri ekpọrọ ha na onye a jee n'ihu ana ngwuru kwubie okwu tie ụfọdụ ana ihe ọma ebido mebere ya. Mana lack of those altars. Agwa ngị ị ga-egwe altar. Ọ bụrụ na ị n'obodo oyibo ma ọ dị na-ada mmadụ, agwago ngị jee na my YouTube channel ka ife ebe nkụziri how to set up your private altar in your various homes. Mana ị bụrụ onye nọ be nna gị, gwa gị etu ị ga-esi wee ji aka gị dọọ ana ngwuru, ọ bụrụ dịbe ya emere gị ya. Maka na nwatakịrị ada abụ nwata na anụ obu. Ịghọtara ya? Nwata adị abụ nwata, mmadụ ọbụla adị abụ nwata na anụ obu. Ọ be nna gị ka ị nọ, ụkwụ gị elu gị ana. Na dibịa na-agwọrọ gị ọgwụ, dibịa na-agwọ otoro ike ọ dị n'elu. Na ajọ mmadụ na-ejere na be dibịa na-ataghị amoosu ike ọ dị n'elu. Ọ maka na ekwuru ka nwoke si akwụ, ụkwụ gị elu gị ana. Ụkwụ gị elu gị ana. Onye ukwu ruru ana adị akụ ya ọgwụ.
ọgwụ a na-akụ mmadụ ọgwụ mgbe mmadụ hagoro n'elu ihe okwu ga-elu n'ala maka na onye ọbụla na-akụwa ọgwụ mgbe okwu ruru ala ga-ebu ụzọ chekwu mmụọ maka na mmụọ bụ isi na ana bụ isi mmụọ ịghọtara ya ada akụ a na ọgwụ so gịnị ka m na-ekwu maka ya ọnya kpatara a na-eme ụfọdụ ihe mmemme ụfọdụ efu ndị ma ụfọdụ maara ihe a na-eme ndị dibịa ma ndị maara mgburu ọ ya agba ụkwụ nkịtị ụkwụ ya na-emetụ ala at that point in time ụkwụ ya na-emetụ ala ime akụwu ya ọgwụ ya ọ bụrụ na ị dọrọ ana be nna gị ije wapụrụ ịnọ na ije wapụrụ ya ọchị onye na-eji agwọrọ ya ọgwụ na be dibịa ahụ ọrụ ọrụ ka ọ na-azọ n'ala were na-agwọ ya bụ ọgwụ anaghị aja ọchị ya onye anwa jere na be dibịa na afa gị ọrụ na ana ka ụgwọ zọrọ ọgwụ ọma wọk mana ọ maka na ekwuru ka nwoke si akwụ so ị ga-adọgo na ana ngwuru edochi ana ngwuru ọ bụrụgo first altar enweziri ana obodo ka ọ bụrụ abụ dị elders na-efe obodo dị iche iche mgbe ogwu ike awụ ebe a zụrụ mmụọ ka ọ bụ maka na iweta anụ ogirisi a weta ọjị weta nzu weta edo weta nkwụ ọkụ weta ogirisi ndị kọtụrụ akọtụ ị ga-eji weta ana ngwurubego gbutu nnekwu ọkụkọ ikwubi okwu sie na anyanwụ kwubi okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile na tata bụ eke na gịwa ife anyị nwa mgbafọ onye ụmụ uchu n'ọta aka gị na-adụ ana ngwurube nna gị kwubi okwu n'ike jide okwu ọnụ aka tell you go and dominate ime ha anya mesịa ya tụọ nzu tụọ edo wụọ ọchị nyawa ebe anwa kpọkwuo kwuo na ana ngwurube nna gị ka ị na-adọta na ana ngwuru a amajuwu n'oyi na onye egbowu n'ọkụ imecha ya gbuo ya wa ọkụ isi enya na ji wee mesara aka I can tell you ọkụ ụmụ nwoke ya eri ya imecha anya I can tell you na nnekwu ana igburu ana iji wee dọ ana taa na ngwurube gị ebido jụrụ oyi imechi ya jee chụọ akwa ọkụkọ Igbo kwụwatị ya odo ya isi n'ala si mmụọ na ngwurube nna na ngwurube nna gị iwe na-enwere ebe ị nọ iwe ha na-amegide yazie ihe ahụ ihe eme imeghara ịfụ na ana ngwurube nna gị ga-adịbagide ọmadụwu n'oyi egbowu n'ọkụ ịbụrụ ka nwoke si akwụ ihe abụ ihe ị ghara ime mmụọ ka ị dọrọ bọsị ịmara okwu ala den ọ bụrụ na ịgbakọtasie ruo n'ikwesịrị inwe obi ndị ichie ma ọ bụ ebe ị dọrọ ndị ichie go ahead and install them maka na ihe kwuru ihe akwụdebe ya the more you are bringing them closer the more ha na-akwụdolu gị maka na nwatakịrị nna ya dị iro ijegbe ụgwọ na-eji ụkwụ agbawa ụzọ kwa eziokwu mgbe ị na-eguru ozu spiritual gradually other entities of powers will like to associate with you maka na etu ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ ndị mmadụ na-like associate with onye dị successful so when you become successful in the world of spirit more entities of power are like to be closer to you maka na Igbo bụ ike so ị ga-eme bụ ịdọ mmụọ inwekwara ike mgbe ị na-agbagọta spiritually inwe ọtụtụ ọta dị iche iche iji egburu anụ like mụnwa ana m egburu mmụọ dị iche iche anụ ịghọtara ya like obere oge na oge eji eri ji eruo ana m eji egburu mmụọ dị iche iche ebe m nwesịrị mbaraga ya egburu ha anụ arụsị kwuru arụsị ma arụsị dị ikwu nne m ma nke dị n'ikwu nna m ma nke ebe nsogbu nna m nwa dị ana and so on and so on na ụmụ mmụọ dị iche iche gasị ebe m spread by tentacles a ga-ejegburu ha ncha niile anụ ịghọtara ya maka na ebe onye bi ka ọ na-awachi now ọ bụrụ na ibido practice with spirituality o nwere oge ọ ga-eluo ọtụtụ ụmụ entities of powers ejiri aka ha na-abịa na ha chọrọ ka ha so gị o nwere mgbe ị anọgide arụsị ikwu nne gị ma ọ bụ ngwu ma ọ bụ agba ọkalete ma ọ bụ ọjị edisaid ya ịbịa dana be gị ihe o gosiri hụ na ị na-agbaghị at the right goal na ha ihe ị na-eme dị ha mma na ha chọrọ ka ha bịa nọnyere gị wee take to greater height ịghọtara ya so o nwere mmụọ nke mmadụ ji aka ya atọ nwee nke na-arụ onwe ya ịma atụ nwere ike ndị ụka malụ ga atụ mgbe ahụ fada na-ekwu ihe niile okwuchi ọkpọtuo chi ha ha bere ibu n'ọchị ha kpọtuo na achịcha na-eko ya eko ọkụkpọkụtuzie ọsụ na ọgọdị kọminion sekpu orie emesi otinye na monstras bụrụzie
jee dowe na chapel n'ime tabernacle. Ndị mmadụ a na-esegburu ya by so doing based on their ihe okwu ha nwere n'ọchị ya ka ha kpọtụ. Etu a ka ndị nna nna ha si wee kpọtuo okwu mmụọ dị iche iche, ozugbo okwu mmụọ dị iche iche. Ọtụtụ ndị mmadụ nọ na-agwa ndị mmadụ na-eji mmadụ ka eji wee hibe okwu arụsị niile dị iche iche, nsị ha na-asị. Yes, ana m agwa ha na-asị maka na ọ bụrụ eziokwu na mmụọ niile nwere onye nwere ike ịṅụ iyi na arụsị niile edebe nọ mmadụ ka ejidebe. Ọ bụrụ eziokwu. Ihe imewuru ebe ike gị kwụsịrị ka ike onye ọzọ bido. O nwere ndị nwere onyinye na ha nwere ike iweta ihe one ma one ka o yuru onye ide. O dipendịrị na ịkpọtụ mmụọ, dipendịrị na ụdị mmụọ ị chọrọ ịkpọtụ na ihe ịchọ ka mmụọ a na-alụ. Iweta ihe mmụọ gasị ya na ụdị mmụọ ahụ ị chọrọ ịkpọtụ na-alụkọ ọlụ, wee kpọtuo ya, kwubie okwu n'aha Chukwu Okike, kpọtuo ya, mmụọ agbadata na ya. Mmụọ na-agbadata n'okwu ọnụ na ọnụ ya words based on your holiness. I can tell you na ọ bụrụ na ibido operate na this level na-agwa gị of higher vibrations, na ọ bụgoro na rock na ije chụọ ofu rock dị nọ na be unu, were nzu, were edo, were odipendịrị ihe ịchọ ka mmụọ ịchọ ịkpọtụ ya, iwetagoro ọgwụrụ mpempe okwute. Yes, okwute ndị a na-ebreki mgbe a na-alụ ụzọ. Yes, n'ugwu. Iweta ya debe ihe 1 2 3 4. Ọ bụrụ na ime ego operate na this level na-agwa gị, ị can anchor altar that place. Their vibration depends on their spiritual level. Idu ara ebe a wapụ ọjị, tụọ nzu, tụọ edo, tụọ ngwa ọkụ ebe a, wenye ọkụkọ oke ọbara nnekwu elu ma ọ wee buru anụ ọnwụ chọrọ igbu, wenye ya elu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Na gị gbagbo onye na-etu a n'ụbọchị taa, n'ihi na-akpọkọ ezumezu mmụọ niile gị na-asụ na taa, na ị na-ewube ọta, n'ihi na-akpọkụ mmụọ na-etu a. Mmụọ ọbụla nwere ihe ọ na-alụ na taa, na ọ na taa ha taa ka ị na-ehibe ha n'okwute a bụ ya ọta. Imecha ha na-egbu anụ ebe a, mmụọ abanye dị ya. Ọ ma adịrị gị ile ma ọ bụrụ na ị ka bụ ụchụ na ọtọnọ aka gị ka jupụta n'ọbara. Mana imewe operate na higher vibration, ị ga-akpọtu mmụọ kwụrụ. Ị ga-enyewu kọmandị ebe a pụtara mmụọ ọjọọ na-enye nsogbu. Ị ga-enyewu kọmandị from today going forward, let them vanish. That the spirit of Almighty, spirit of God from the light region has taken over. That today need to over this particular house, no go anchor of the light. You will be okuru. Kama ọ nwere ike ụfọdụ ndị mmadụ nwere ife ha emegwuro ha sị na ọ dịrọ possible. Ka nwa anụ atụ, ọ bụrụ na nkịta a na-esi niile eje na arụsị ikwu nne gị, oke a nwere arụsị ikwu nna nna m ma m arụghị atụ, ogwugwu ọdachi dị na be anyị. Ụbọchị m jere ebe ahụ jee rie ji, eji m oke ọkpa, eji m nnekwu, eji m ofu ebu wee ruo ebe a wee sị aka ji ọfọ n'ebe a na ogwu ọdachi ga-eso m wee dị na tempụl. Denụ gwacha ya na ogwu ọdachi ga-eso m wee dị na tempụl. Egburu ọkụ ahụ, gbucha ihe niile anwa, weta ọkụ, mụta nzu na edo fọm arụsị anwa, tinye n'ime ọkụ, gbuo ọkụkọ ahụ, oke ọbara nnekwu anwa, gbuo ebu na nji wee bịa, binye m ya nje dobe na tempụl. Baisodi na-enyego gị arụsị be ikwu nne gị, arụsị be ikwu nne gị, iji ọka ije bụrụ arụsị ikwu nne gị. Ọ bụrụ ọdịho na arụsị ka a ga-ebinye gị. Ihe ọ bụla aka ji ụfọdụ ya ba by inspiration of the good spirits si ya were ihe na-etu anye gị. O were ghara ihe anye gị, ị na-ruo kpọtuo sị mmụọ nnọọ na be gị gbuo ori ya anụ, arụsị anọ ya. Ịmara kedu ka mmadụ ji wee sị gị na-eji mmadụ wee hibe arụsị ikwela ihe niile abụ ihe onye mewu. Ọ bụgo n'ọsọ nzu ka eji na arụsị wee nye gị, iwe were nzu a naruo mee ihe a sị gị ma kpọtuo mmụọ gbuo ori ya anụ, arụsị abanyego dị ya. Onye amata na ọ bụrụ na fada kegide ori nsọ ga-achọ egwu, o nwere anya gba ogige ndị nọ maka ịnata ori nsọ, bido na-atụrịsị. That does not mean na based on na believe ha na Jizọs anọzi na ndị adịcha mpempe na mpempe. Etu a ka ọ dị. Ana m achọ ịkụwa, adị m edisputu na o nwere ụfọdụ alụsị, ụfọdụ ndị mmadụ mesi alụ jee gbuoru mmadụ out of the aka dị ignorant ka ọ lụsibe ọrụ ike.
ma ọgwa na o nwere ignorant of some elders ndị nọ at the point of ihibienu jee gbuo mmadụ. Ụfọdụ ngwanụ nke ụfọdụ nwere ike imecha dibịa lụrụ ya nụchụ ya na egburu dibịa gbuo ya tinye ebe ahụ enyi ya. Ịghọtara ya? E nwere ọtụtụ ọtọnọ ndị mmadụ melụ in the guise of na ha na-ehibe mmụọ based on their own level. That does not mean na etu a ha si mie ebe etu si ebi. And believe in me, ụmụ mmụọ niile anyị ehibere eji mmadụ wee hibe ụfọdụ n'ime ha adịrọzi ile. And ụdị ndị a niile ka ọ na-adị izu igbu egbu. Ihe ọ pụtara bụ na onye nọ n'ebe a na-eme mpụ na-eme ọtọnọ. Ekwesịrị onye na ezigbo mmadụ na-abata ebe ọ pụta ọkwụ alụ niile anyị emere. Ihe niile emere wrong. Ihe m na-achọ ịkọwalụ gị na ọ bụrụ arụsị niile ka akpọturu were gịnị were mmadụ wee kpọtuo, ọ bụrụ eziokwu. Ịghọtago? Ọ bụrụ eziokwu, ọ bụrụ eziokwu. Esogo m kpọtuo arụsị, esogo m mee emerịtị mgbe arụsị ikwu nne m arụsị nwere mmiri ogwugwu ụzọ olu. Mgbe e mesịalụ ruo ebe anwa elu na ogwugwu ụzọ olu, ọ bụrụ na etu ihe si wee dị na-achọrọ ịkpọkọtazi ogwugwu ụzọ olu ka ọ nọrọ n'elu ana, maka na arụsị dị ike na mmiri, ka ọ nọ n'elu ana ebe onye na-elekọta ya anya ga-enwe ike na-eme gịnị na-abịa nso na attend to it. Kedu ihe m melụ? Abịa akpọ masị nwa dị ala, ejere m ebe a kpọkọta ogwugwu ụzọ olu n'elu. Bọsị arụchara jabụ ọrụ, o nwere obere ngwu n'ebe anwa, nwee gwa arụsị ya na ngwu a na anyị ga-eji ngwu a wee na ọ bụrụ na ọrụ a n'oso anyị gbagota ya mee ka ngwu a mee gịnị survive and ihe a bụ dry ọkọchị. Mana ọ bụrụ na oso anyị gbagota ngwu na ngwu a ya mee gịnị ya gbagotara. So n'oge ọkọchị anaghị m ebe a gbuo obere ala were otu kọpụ mmiri gbanye ya zonye ihe dati ngwu anwa. Ngwu ahụ na ha ebudo ike n'ike na ihe a na-emezi na dị aka ji ọfọnọzi ebe a na-achọzi na-emedocha mmụọ akpụzie dị mmụọ akpụ ebe a wepụzie dị ngwu, maka ngwu gbuo ebe anwa nnukwu na ebe ọ dị so na side fence. Ịghọtara ya? So ya na-achịkọwalụ gị bụ na mmadụ nwere ike ịdọtụ mmụọ o difendịrị ya ebe ị na-eme ọpụrụ spiritually. Ịghọtara ya? Even some individuals, some churches and some altars ewubesịrị weda ma ụdị ọdịnala ma ewubere n'ụdị sabat ma ewubere n'ụdị ọbụla effective altars amadị na-agba gị ma ewubere n'ụzọ other spiritual groups by ikokwu ọnụ. Enwere some foreign religious bodies wubechara altar and individual altars. That is altar bụ altar. Any religious gathering nwere altar. Now altar niile ewubere abụrụ iwu na a ga-eji mmadụ wee wubi ya. Ọ ihe na-achịkọwara gị. However, o nwere ndị wubere nke ha wute mmadụ is wrong. Maka na ọ bụrụgodu na there are some few items ka ị wetara wee kwubie okwu wee kpọtuo mmụọ ya site n'ike okwu ọnụ and the holiness of nwa na-arụ dị ọrụ ịkpọtue mmụọ ya baya. Ọ bụrụ na ịgbagotago spiritually ka m na-agwago ube ụtara be gị kpọkuo mmụọ na-asọ nsọ inyekwuna nwunye mmadụ enyi na nwaanyị ọbụla bịara na be gị ka ị rụọ ọrụ ya ọrụ ị na-ebe ya anya n'ukwu dị holy itinye n'aka na ịda ahụ kasị mmanya na-emekasị ofe ihe mmanya gụọ ọgwụkwa ya onwe ugoro mmanya na be gị na-aka ji ọfọ ka ịwa aka ji ọfọ adị ahụ mmanya in open place. Sọ nsọ niile dị ya nọ dewe onwe ha asọ itinye n'aka na ịrụrụ aka idevelopụ ara onwe otu spiritual level ikwubi okwu kpọkwuo mmụọ ga-asa gị. O nwere ndị adịmị dispute na o nwere ndị merie in error. Yes, o nwere ndị mere nke ha in the point of iwube dat mmụọ ha gbuo mmadụ. Ọ dị o nkwara ndị gburu mmụọ egburu mmadụ mana enwere ike subsequently years another aka ji ọfọ bata ọ bụrụ aka ji ọfọ ajọ mmadụ o jee gbuo mmadụ tije na ụdị ka ọ wee mapụwa ọ dị wrong. Mana ana m achọ ịgwa na enwere okwu mmụọ ndị ọzọ egwu gwara wute ada egbu mmadụ and ụdị okwu mmụọ ndị a iwube ya ọfụma oge na-adịghị anya mmụọ ndị ọzọ ga-ebido bịawa. Mmụọ ndị ọzọ from the light region ndị na-asọkwa sport eziokwu because na the foundation stone of that mmụọ ahụ akpọtụrụ the pure. So therefore ọ ya attract other pure and the vibration spirits in order to strengthen it. So ka m kwụsị ebe a mana ihe na-achọ ịkọwara gị bụ na agụnwara onwe gị nwere ike ịkpọtụ mmụọ bido na ịkpọtụgoro mmụọ adangwu si etu a wee wuo obi ndị ichie si etu a wee wukwa obi ndị ichie. O nwere ihe ndị ichie mere m mgbe m ka bidoro ịrụ ọrụ ọfụ wee gwa ha sị na ọ bụrụ na ha nyere m aka
mee ihe ndị a mere achieve within shortest period of time year 2021 na mma alụghị obi wee anchor ha there. And that, as we speak now, that my obi is the only obi standing in my clan. Mgbe kwọkwuo ndị ichie niile na ngwuru niile dị na my clan nke ndị mmadụ mere abandon ọndụ se na na-eje ụka si ha niile bịa na nke Ogbuefi Eze-Ana na ebe a ka m nyere ha niile ọnọdụ ha nọrọ ebe a soro anyị na-arụ soro anyị na-eri and onwe ofu nwa m ọbụla in future many years to come or many generations to come mmanya gbugido wee jee n'obi a jekwata obi onwe problem. Ọ bụrụ na ọ dịrị interested onwe any of my future generation adịrị interested face right nyere onwe gị don't near that obi because ebe enwere consecration kpọtuo mmụọ ya ọgba ndụ mụ na ha bụ na ha ga na-echekwa my generation for generation to generation n'ihe ibido ahịa eme anyị n'ihe arịda ahịa eme anyị n'ọnwa ike amadị na ihe akwakwuru ihe enwe ga-adị na anyị ga-abụ ndị eji amatụ ịghọtara ya ọgba ndụ mụ na ha nke mụ awụzi ide edebe na-achụrụ ha aja then ngozi abụrụ nke family. So ihe niile ngọrọ maka ọdịmma future generation to come. So if you don't want it, you go your way. Ịghọtara ya? So ihe na-achọ gwa mmanya egbukọtakwana gị iwe jee mee ebe a dọrọ mmụọ jee mepie ya ọgwụ onwe oke imebiri maka na ọ gbara nkwa ahụ si ngwere bịara ọrụ ka m kwụsị ebe a mana m achọ ịgwa gị na gị nwa na-ene m anya ị ga-adọgbu mmụọ the mmụọ the vibration mmụọ a ji arụ ọrụ depending on your own holiness. Ka m kwụsị ebe a inwe ajụ na nkụzi a send them message na WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ịnecha vidiyo tụsara ya ndị ọzọ ya gazie n'ọfọ daalụ.